na network went off biko iwu na-adị n'ọkụ. Nchịkọta ihe gbasara anyị na Zion na ihe lọzọ yusi kwuru bụ na onye na-ekwunu ma onwe mba Ezeaku ihe na-ekwu bụ ihe alụ jewu n'ọgwụ ife like nwana anyị nwaanyị kpọọ kịta so ji jedowe di ya na Zion for 1 month. So Zion bụzi hospital ewe na-eti oyiri na mmiri wee gaba ije. Don't listen to these people. Magain say don't listen to the boss. So you nke ga paralyze. And we're going to BP paralyze one side. Or other medical error when they paralyze money. And where million all highest to favor they patronize our golden million oil. One year poloketa be agent of them. Pure agent. In a pure agent. Si ife ga-enyere gị aka ma ịdị paralyze ndị physiotherapy ndị physio everywhere in the world ege kwena hanti ndị ga-enyere gị aka ma ịdị paralyze n'ụwa bụ ndị physio. Without ndị physio no other thing whether you like it or not which or ikwele nyanwa kpọrọ m si na nọọsụ ka ọ na-arụ ọ na-treat onye ọcha ebutere onye ọcha treat onye ọcha. Mana Zion ga-agwọ di ya mana ọkpọm sị na ya bụ nọọsụ na US ka anyị chịkọta the program here. Mepee na anya abịa nwanne m nwoke Lozeyus onwe ya na-agba mbọ ka ọ gbata Zion ma onwe mbeza gị na-agwa Zion bụ ihe a 21st century agadazi n'ụmụ Igbo na-agwa ha na onwere onye agwọ nọ n'ime na serpent na onye ha n'ime na enwere agwọ n'ime onye ya scam. Agwazinu m Igbo na Jesus na-agwọ ya scam. Agwazinu m Igbo na Jesus na-enye ọrụ scam. Ife na-agwọ ya bụ good government nye gị ezigbo ọgwụ nye gị doctors and nurses. Ihe na-aza graduate ekpere nye ha ọrụ bụ gọọmenti. Ị na-anụ? So enwere mgbe m si na Zion bịa nara nwunye m and Zion na-afị na-ekwu okwu ya. Isi na ihe ebube ndị Igbo ji afụ ụzọ kedu ụdị ụzọ maka na darkness ka ọ na-lead anyị. Obere oge na Zion adị weak o megide obere oge na age agbada ike agwụ ya onye ọzọ continue ka megwe na South Korea kasị na ha na-aga na nwere the same independence the same year tata bụ izi na nri na ka South Korea dị ebe common sense na-alụ ọrụ ha enwego driverless car ka na-enweghị driver. Ihe a bụ agent enweghị Zion na-agwọ ya. Ọ bụ na Zion na-agwọ ya Ebuka Obi amalụ hospital fengwa gere Ebuka Obi ya ekpuke ya kpee oke ya mana ihe m kwuru bụ ya tax na Igbo ivu no ihe mere eme no ya send na village enwewe ụmụ anyị na ha achọ mbiaka anyị fia kata ndị omenala bụ ụzọ ezokwu na ndụ ojo to fia oge present la anyị mmadụ no ọ magnet go n'ojo ọ pụtasị na si Zion na ya magnet oja magnet youth no joke then the law have to take its place ka amara mmadụ onye magnet go no joke onye magnet jeze destiny ndị mmadụ no joke bịaze Zion na forgive oge no you must face the law. Anyị nwetara enyi akata na ihe dị na-agba n'anwụ arụ ya gị jewe n'ọgwụ egezina ndị antị arụ ya gị jewe n'ọgwụ enwere ya dị incurable. Ihe na-ebu many of our people na hospital ihe nwere ike imeche mmadụ surgery complication na-abịa doctor dere onye ọgwụ dotekwa n'ọgwụ ahụ edere si na ijiri ego ihe ọtụtụ dọgbu onye ahụ na iru m na-abụ steady na UNTH mbọsa ka NEPA were generator ha mebiri emebi ndị ọkụ adịrọ. Now ndị kwesịrị ime lab ndị kwesịrị ime lab ọkụ anyị eji mee ha lab adịrọ ngwa ka anyị jee na outside jee mee lab si mba na ya ma na ime lab outside no na man where people na-anwụ ka ọkụkọ and before iburu onye nke gị pụọ n'ọgwụ ị ga-akpụ biilu n'uche enwe ndị jije biilu 100 and something thousand 500,000 any dị ịrụ some blood test ka amara ọgwụ a ga-enye ya continue treatment ya mana gịnị mere enwere ọkụ a ga-ejiri ọnụ test jekwe na outside jee ọnụ test mba na ọ dịrị accepted n'ime ụlọọgwụ people na-anwụ.
So when them laws use, and when I am about what to Ebuka Obi to my mind side, the Palama, Nana me was on your neck, Udi or job, Ebuka Obi name, or make one comment to her, what you got and the lawyer, no, go where release when they judge, told me. That is what we need. My comment, Jesus, I'm about to judge. So I'm going on my own side. And I'm going on my own side. Yen the group called the room of Genama. Direction of Genama. Ubona can the London be a rebellion in Nigeria. Kedonia London be a Gorona, or Nigeria, Ubona can the passenger go around mother always in London. London citizen. Ubona can pastor Nigeria go Jeronia or China US always in US. Makagini government provide everything. Great all. Ihoka we senior like a united together ka actual government. Ibi no men na buze so we ma gwa na government bu nsobu gi. Ama mfodo ni men na asem bia olo awela olo gene. Arucha golu mu family mu. Ndi ne na seza ako hanche nwechega ego. Arucha golu mu hanche olo awela. Ndi mu na ha ba ofi obi. Arucha golu mu ndi mu na ha ba ofu village arucha golu mu olo awela. If I to use your common sense again. Under my shoe, fear na finish in the Bible, and the girl working on Mukato one. I thought you want Yakataki is in a bomb mechanical to God who made me and you to work a cabiama. Key is in a bomb, he cannot bomb Bianca and Bianca. If you know where Cholim, Rabian and a ton and how Jabeni. Even where breast cancer and one Bobby and Mukati 9 your lele. Key is in a bomb, Poketa. Key is in a bomb, not bomb, I lose you, snap on your bonnet. Key is not buying Bianca and Bianca, to a monkey. I ne cheru no job na I kwadoro akwado no job na so si ya ma mu no ba accuse ya manopolo na ni claim na Jesus was take me to anywhere I will prove it. I will prove myself. Na nese awon 21st century Pope and Afro vision all Pope wetere go ka ina agwande ma no nwe eji na village na nwe eji na village na eji ya na na battle omo nwanyi gba na ero ma no buru obu na nwe good government ni kwesi no na prison onye na mu di ha ba prison okwa ka odere gana mma genwa the young get before adaga nwa ero ka ge Zion e wuchego nwe ko bona ka go nko manji dezu microphone na adaga nwa ya chware wa kwa ba na emekwa ekpere ka ekpefutie problem ni nwe tab government create ya o government ya kwusia and when I play yakusia, when I don't see yakusia. Problem ni na create that government. We are created here. The same government yakusia. No bona muna ga unite when through religion sign it bear fight our government rap e wins. And when they take a Satan and Jesus Tom and Jerry. Jesus had the amazing Satan had the amazing. Here when either you did the right thing or you did the wrong one. Mistake and right thing can either you make a mistake or you do the right thing. But those mistakes, that guy evil, Satan. Unkimeters of missing all Jesus. Me pen anya. Give one na no manezo uka na gwagi. I got up an Igbo bike on ani. Ne kereke, na gwarago, na eliberi. Kini ke Peter Obi win election. Unek be holy ebere. Why you go signal common sense? Kedi God giye win president na chimba Muslim, chief of INEC Muslim, only sindi police Muslim, only sindami Muslim. Kedi konya ya result unye win bu Muslim. Diko onye Igbo ifuko kandi Muslim then half from who has born to rule. Ndofu ikoto ofu onye ikote go hancha. Odiki kigeje meri. Odiki call the possible. I have common sense. Ndi na bisa na ejide go obodo akechienya. Nwere bi jazu eje. Inweto nwogo na federal work na ina amariri na devil mai na devil mai kpochiri nwoke madu ji obi ochia caution on ndị na-arụ ori ọrụ as a minister of work ọ bụ keta under federal ndị na-abịa late no je meche if ka ndị asa akpari ya mechekwa ya okpo ha biko ọ bụrụ onye Hausa na opposition devil mai ọ dị ka ndị anyị esota agwa devil mai ho devil mai mana maka na ya bụ onye Igbo onwegwe ya agbatari okwu ire onwe ugwu ife anapụgwa oche. Nda na agwa David Mai that they can do without him. Jay create the video.
that they can do without him. Dave my was ndị ndo na ụgwọ ndị nọ ya n'okpuru. Ndo bụ onye isi. Maka gịnị kedu ihe ọjọọ mere? Nọọsụ na ha na-abịa late. No bro kucha 11 12 before their wall within 2 inaba. Obadi so we makoma no nwere no n'isi ga-ekwu rie. Kedu mgbe ya ga-ebe na Igbo? Mba ka o zuru Igbo ajọ mmụọ niile nọ na Igbo. Ọkụ na-erere ozuho. Ha egbu nwuri ya. Fada ede egbu nwuri ya, buzu egbu nwuri ya. Odu ha eje egbu nwuri ya. Ọ Zion ga-egbu ha ncha. Unu ye ekpe ụka na Zion unu ekpe ụka unu. Una condemns na Igbo. Una asịsị na onye Igbo no nwe egbere ara ngi n'afọ. Udokwa adịghọ mma. Uwe mepega ya. Youth Igucha University unu deceives na ha no nwe eji akara aka ha nweta ọrụ. Ihe eji akara aka ya bụ na government. Anyị nwa nwere ọrụ anyị na-apụta na iro anyhow. Zion nwe gujigoro mere ọrụ kịta. Ọ ga-apụta na iro Zion ya abata nwa ọrụ kịta were ọkpakpa arịa without escort. Onye ma ga-eji gwala na ofu mkpara aka lụta mma n'ozu ọla. Achọm ka Igbo dị mma. Azogo m ụmụaka mụrụ ọfụrụ zọ ndị okenye zọ nwa agbọghọbịa zọ final year student zọ nwatakịrị ga ndị bacha school ọfụrụ karị ngwo banyị oke mụ na gị na abarapụ mụ na gị n'obodo a onye yọọ ya gị triti onwe gị n'isi onwe gị odo otu a n'obodo oyibo ndị ọcha create health insurance onye ọ na-atụwa nwa nkobu onwe onye arụ ya agbakọ aka ọnụ were ego health insurance a gwuo ofu onye otu akụ ụwa si alụ ọrụ anyụkọ mamịrị n'ọgba ofufu. Health is expensive. That is why because on health is expensive, people are now winning how. Unto can name pese pele. Makanina form one day mother every day. And answer again receive healing, receive healing, receive healing. When they prove I'm wrong, can potally go in fibroid ke warrior. It potally mo fibroid ke tan warrior ke. I atinye. Okay. It doesn't need the knowledge. Boso na Zion ga akwụsị ịgwawa ndị ụmụ nwaanyị Igbo na ifuru ji ha na enwere ihe mere meso ha na village no ihe mere me no 7 demon ọ kwụsị ya nkwụsị ikwu mana ọ continue na debunk ya no pass maka ụmụaka na watch ya children are watching una chọtụkwara obodo ịdị mma gwagono m effort m na gị tie egoro inweta gọọmenti ụta isi wee na-achụ setan kedu nne ji m na gị tie egoro n'ụdị ka inweta ezigbo gọọmenti through Christianity. Gwam Jesus ị na-akpa afọ nwere ihe o menwuru gị asị onye Igbo ndị Hausa ka gị mma onye ugwu ka gị mma everywhere in the world onye ugwu tie isi na Dubai kịta efe ya efe mana India sef a na-akpere ndị Hausa ugwu n'India if you don't know ime na-akpọrọ gị asị maka na ibu nnukwu obodo ndị ọcha amalụ gị ihe bụ bịa slave with Christianity. Gwa m ofu Jesus menwuru gị onye Hausa enweghị Jesus rapụgo Fulani na-egbu gị Jesus dị ndụ abịa na ihe niile na bọmbụ ndị Igbo maka na ibe Christian abịa n'ugwu Hausa bọmbụ ma nwaanyị mụrụ ejima ma ndị dị ime gbuo everybody mana na-akụrụ Jesus aka. Ana m agwa gị ọwọ chọọchị agbara ndị mmadụ agbagba nke nwanne anyị nwoke rụrụ ndị be ha n'ọzọ ụbụrụ abịara ebe agbagbuo ma papịa gbagbuo everybody ebe ka ike Jesus nwa dị esi na ọ na-eme ihe mgbe ọ sọrọ ya mgbe ọ na-ezi mgbe m na gị nwụọrụ negoda ha odu ka m na gị dị President France kita ro ne ka ọ dị ka ịmara mgbe ọ bịara banye into government na-akpa nkịta ka be ha ya isi dị mma. Some of me and you told President France today oje Norway ihe ji me welcome na Norway bicycle origolo bicycle President Norway origolo Prime Minister Norway origolo bicycle hanyere bicycle naba. You are delivered. You are delivered from what? Enwere mmụọ ji gị enwere spirit na-achụ gị ihe na-achụ gị frustration government set it up both for them. Ofu ya na-eme gị na-emegwa ọpọlọji ha na-atụ ụjọ ifuru obi anọ the other day na US ka ọ kpọ nkịta na-agagharị onwe security ifo onwe DSS ifo mana ya batago Anambra steeti ọ ga-agagharị nwu obi anọ na-aga na Anambra ị ga-eche na president ụwa niile na-aga onye ka Jizọs na-eche Jizọs na-eche mmadụ gọvanọ ga-ewere polisi na-aga a na-eri gị ọrụ here were ego mmanụ mụ na gị na-edozi US na-edozi Europe anyị na-akpọ Jizọs kpọọ gọvanọs gị ha nwa your personal Lord and Savior. Obasanjo jide one community gbagbuo na Bayelsa onwe ihe Jizọs menwuru your personal Lord and Savior of government. Jizọs asịkwa Jizọs asịrọ na-akụ eri akụ na 21st century ndị a na-akpọ ọlụgụ Jizọs kedu ihe Jizọs menwuru ha nwa ha so mụ na gị echenji dọla
1,000 something. Has so many about gas 1,003. Has so many about fuel 550 or 650. Some of us buy Japan and left for a 60 tank. Each one may go and 1 liter get a mahom. Here, my bajolum tank, I send no 50 or 40 tank. And when that from Gaya, butter, where bomb my DC. And when then I from get 1 liter higher, but I went a motorcycle, where Jeubo. Why must we be celebrating a God? No, then see no way Chineke may go kita. Why he demanded a pure to the Chineke alababue. Any God that will give me money and a pregnant mother today will be hawking pure water in the streets. Let that God go to hell. I don't need it. The Chukwokika, the God I know is the God who have blessed the whole nation and gave the whole nation resources, which the only people that will make the resources to get to every human being is government. So if our government fail, I should not blame God. I should blame the government. Naturally, Chineke, night vigil, na stress, night, not half. Make vigil, make fasting, making. Because people are dying. You tell them to do fasting so that they will not die. My brother Charles, when I'm Malaysian boss, what vigil, one book with the job, but they book OJ Senata. No, annual abiatu and the police be a Koreaka. Onyonya funo police, go see na window rito, see na pipe. Rito, aka mecha your peace na piade. On them, what the call bata December, be me ponia. Waiting one yon chare biano. O manicha one de kono yeni na ni kita. Family bidogo uwanis. O kande Nigeria koje wana male. Onwoye Malaysia no na village gine zoro ndi police. Nwu Chineke kede mgbe ihe aga ebe. Ugbone ka ndo kana agwa na Jesus na-enye visa. Ugbone ka ị ga-atọ na Jesus na-enye visa. Arapụgo nwa abụ ma agba ọbịa kịta enwezi di na anụ unu na-eje Zion ka unu nweta di na Jesus na-enye di. Chefuzie na ndị kwesị inu nọ na nga na Dubai ebe nwe up to 8,500 youth nọ na nga na Dubai. Ọ dị emetụta gị n'obi. Ebe nwere 6,500 youth ndị Igbo nọ na nga na India and others are still going to enter prison today, tomorrow, continuously. Ebe we go more than 30,000 Igbo youth nwụ na Mediterranean Sea. Ihe ha na-achọga n'obodo Igbo bụ na ọ dị bai ha ga-eje ka ndị nyere ya ndị obodo Igbo gọọmenti ugbo one ka gbara mbọ ka anyị marụgodo na gọọmenti problem anyị. Echete mgbe ya bụ onwe moto m dara ada ebe a, any of my truck onwe nke dara ada njekwu parish priest anyị o mix ele m ekpere ngụwa Matthew na Sam njezu obodo Igbo fụ na-eme moto m ji adara ada n'ụzọ adịghị mma. Nje obodo Igbo fụ ya kpọrọ ụzọ fụ na-enwe standard driving school fụ na moto nwere expiring date. Our brother bu truck nanya truck na US yesterday kpọrọ anyị na video call truck niile debe 2024 enwe 2022 na ebe a upgrade nke bụ sensor bọbụ na moto ga-erutewe nso na moto mmadụ icheta ịgba breki were aka ya agba onwe ya breki. Mana na-egodo tipa anyị na-ere ebe a tipa 1948 onye gwa gị na ọma na-eferu breki o feruzie breki gbuo nwaanyị dị ime isi na ndị village sendiri ya na abụ village gị ọnụ ị na-abụ benna gị ọnụ. Some of me and you are there as village na ihe emebigo n'Imo steeti kpamkpam kịta kpamkpam ihe emebigo n'Imo steeti na kpamkpam mgbe ekwesị itinye action na tinye ha na-eme ekpere kịta ndị Imo steeti na-agbazi nkwụ nwaanyị na Lagos. Onye Imo steeti na-eburusi agbamnkwụ ya bunete n'Enugu steeti. Ọ bụla halụ ọ bụla ife mmebi ụnụ gba nkịtị ka Jizọs dozie n'Imo. Mgbe ndị Igbo kwesị itinye action ụna ama ntinye action na na-eme ekpere. Gị nwa agbọghọbịa mụ na mba ise na mba anọ achị ịgba nkwụ ga-eburu agbamnkwụ gị natawa na village m n'Enugu. Ọ bụrụ ififele to you, ọ bụrụ na insult to you, your age mate gị na ha toko n'obodo enwezi nke ya abịa maka na ebe na-eji ya dị fa bụ na ama nkwụzi ekwe na na-agba nkwụ gị. Kedu mgbe ihe a ga-ebe? Kedu eme anyị ji were afụfụ na-eri nri? Ihe ga-enyere anyị ka bụ gọọmenti ụlọ ekpere ndị na-awayo. Ihe na-eme ihe niile abụ ihe ga-enyere m na aga ka bụ gọọmenti. Anything apart from gọọmenti wayo. One woman onye abatete ka anyị gbasara ọgbakọ mbọsa ọ bịakwute m sị m n'isi na-awụ ya mkperi ekpere isi na-awụ ya since last year mkperi ekpere si ekpere gị ekpere gị I directed there to Akachukwu hospital o jee ebe a pụta last week na asị ekpere na asị m dadị mmakwa na arụ ọrụ ya test chọpụta ihe na-eme fever
Adon kam ke emegide mmadụ tipu onye hala. Negodu ụmụnna anyị na ya na street isi ni nwere obi mmadụ. Catholic Church ozuru itu ego ruo rehabilitation center akpọpụsị ihe na ya ala mmiri na ama. Onye village gị nwe mental disorder rapia mmiri na amịa na junction bunu isi na bụ nwa Jesus. Emo na the same situation nwere ike bịara gị tomorrow. Emo Ndi Igbo bịanụ ka ikpoko onwe anyị ọnụ. Especially movement omenala bụ ụzọ ezokwa anyị wepụtara. Bịanụ ka ikpoko onwe anyị ọnụ. Kpaalụ ka ba anyị ga-esi dị mma nyere onwe anyị aka. Agụ egbukwe enu ụmụnna anyị. Ụmụnna anyị mkpọkwa n'ọhịa. Kedu ka community enwere ụlọọgwụ na-esi eme crusade every spirit of death die by fire. Community enwere hospital na-enwere ambulance. Na conduct crusade na December. Community enwere hospital na-eme ekpere maka ọnwụ ike. Isiagu community ahụ mma. Mana ichi community ọbụla na Europe nwere ụlọọgwụ, nwa ambulance, nwa emergency number. Nene mortuary anyị jugo eju. Jigodo mortuary man for space. Ndị banyị na nwụzi ka busi. Ije mortuary eziokwu ka nna agwa gị n'ilu Chukwu na mmadụ man for space. In man for space. Mụ haka 20 years, 11, 13 years. Ne pastor nje ebuna. Pastor nwụrụ ọnụ. Pastor nwunye ya nwụrụ. Ụmụ ya 5 nwụọ. Mmadụ 6 ka nniri na-ede. I buried 6 people in a day. Ezuno no mmadụ 6. The man bụkwa pastor. Ha jeche ndị ini hachi no jiri veba. Unu ncha someone of you some na the burial. Oh, when I nwoke mgbechi from Finland be send the first morning I ji jewe there. Men are the person onwe at the end. The doctor will metuzi aki go we want 50,000 before the doctor tie we more oxygen ihe niile. Treat was the man. After the next day, the man cheated his rational mother. Wait a mortuary, a doing my mother, do I be away, do it up by there, do Umejima, the last child of Umejima, to was you of no guilt, to was you of Nambada. We'll go up at 6. Kedia ignorance and I preach in a pie. Ignorance. It's an onion look I apatos, onion when I go. No, we need evidence. Mweburu hanabi, mwejebute hanabi, Nedo State. Kedi eburu ha jesi viji onata. Ebe 4, mmiri Attire generator, mmiri ezowe, ha buru generator abukpo n'ime kitchen, and all self call. Kitchen ha chere iru n'ime room. Smoke generator me ha nche alalu. Fancha ni na alalu. So nwoke abịa survive. Nwunye ya na ụmụ ya niile ụmụ 5 nwụrụ anwụ. Onwe ji generator alalu na China. Ajụjụ ka nna ajụke. Enwe onye London ji generator alalu. Since he be America, if you ga pass my neighbor. I double wine na poverty. China wala ina balego. Every day na go Jane. When China we iru kabreto Jane na eri nri. Oda aria ka ore sonye London. Oda aria ka ore sonye Dubai. Oda aria ka ore be onye China. Ona aria ka ore be gwa bonye isi oji. Ki we na eme ekpere. Nje ni isi odi ha. Mfie course ro nwa mbiazi igwa ge course ro nwa ha. Ise mo mba na Jesus ga echekwa gị nwa. Ina use kwa generator uche ga adi ya. Smoke generator na egbukwa mmadụ. Ama ngwakwa gị anụ n'ụka. Ihe ni na sai tụkwasị obi bụ Jesus n'oge egbola anyị mkpa. Mere anyị egbozie ni mkpa nwanụ mkpa chọzi igbo anyị. Jesus nyekwuzie na anyị president cha nke nyere anyị enye iwere mbaka gwa anyị na ọ bụ evil na good luck bad luck. Ihe Jesus chọrọ ka ị na-ata afụfụ. Mụ onye na-ata afụfụ mụ ụka na-aga. Ịkwụsị ta afụfụ kịta ịkwụsị ije ụka. Odo mmadụ m chịba ga-echi m ga-create job that n'ije ọrụ mbọsị ụka. Work extra money. If you know canina get you. From what a each all Saturday, Sunday, in what extra money. You just the church. Ono. Jekweni kuzeni de mado. Be okay, unu yes, bere chinkunu believe. Ungwa, neni he ne mai, ke ka igesi unite onwai, chubi ha ne mai, ke dozie bai. Cha, no, ke were Jesus baby here ne mai. Oye de poketa o man kun what of 1 hour pele Nigeria odemma adibo ye keta man kun what of 1 hour pele Nigeria odegomma kumi ya man kun what keta 1 hour pele Nigeria odegomma
nwoke choosing neketara ihe oyi emume Igbo bụ ije kpọrọ emprom kponye ụmụnne ya fa na-eyi eri na-agagharị ka ndị nzuzu na main road. O wee gwa gị na mmadụ nwere after 4 days o were emprom wụsonye na onye ahụ ekunye maka ihe ya na-eme business ha chọ ka afịa nke ha na-aga. Nwunye ya nke izizi wee nwụọ o were emprom kpọtie, second wife wee nwụọ o jere emprom wee kpọtie. Kedu ihe na-emunu ndị Igbo? Ị ma na Jizọs egbugo mmadụ na Igbo more than Biafra war. Ihe Jizọs na-akpa ya everyday bụ silently. Jizọs bụ script killer. Ihe niile na nwere na Igbo taa depend on Jesus to survive. Kedu obodo bụ Jizọs na-enye ọrụ? Negodi ihe ụtụ anyị gụrụ akwụkwọ na iche na anyị dị lazy. Igbo blood, even Nigeria ka m gwa gị, Nigeria so na ndị nwe the greatest talented youth in the whole world. If inye Nigeria government, ihe onye Nigeria emewo n'ụwa does not exist. Inye government UK nyere ụmụ ha kafa. Inye Nigeria citizen aka especially ndị Igbo. Inye ndị Igbo aka UK nyere ụmụ fa. If onye Igbo amarụ no mepụta n'ụwa bụ ihe afụ be ha anya. Onye amụ na UK ka adị ime enye mama ego maka na adị ime. Ewere ego nye mama ya maka na adị ime o. Amụzie ya mebido data ekwubi ụgwọ. Na-akwụ ya ụgwọ. Mgbe mama gị dị ime, ọ na-eje ekpere Wednesday. A na-enye olive oil. Now, a na-akpọ onye UK ụgwọ, onye UK dashiri gị Jizọs. Onye UK ahụ ụgwọ ka akwụgidere ya, ọ nọ 16 years o je nweta ọrụ before baa university ọrụ waga ọrụ. Ọnwaza nwa baa university nye ekwu ego isi ya thank you n'ịba university. Gị na jisi ike ka family unu ji akwụrụ ụgwọ lodge. Ihe m dịbiere gị Jizọs. Na family gị n'idiri ji ekpere ka ha kpete ekpere ka Jizọs nye ego ka ha kwụrụ ụgwọ lodge. Ọ bụla nwere ka a na-awọrị gị. Ọ bụla nwere. Ọ bụla nwere. Jizọs abụrụ God. God bụ Chukwu okike abịa makere ụwa niile, nwe onye o jizi ụgwọ. O kechere ụwa were ụwa tinye mmadụ n'aka. Ife ime hụ n'ụwa anago n'iyi. Otu ya bụ konji, inwewe konji chọwa nwaanyị ma ọ chọwa nwoke ya harị enu, otu akụwa dị. Man solves man's problem. Mmadụ bụ ihe na-egbo mkpa mmadụ. Man solves man's problem. Ichi ikweli chọọ ikpebe ekpere. Mụ na gị na-enwe anwụrị na iji ego, ụmụ nwaanyị dị ma na-ere pure water. Ụmụaka ya na-ere ahịa mbugharị nwe nke moto gbu na afọ mkpọ mbọsị ya. Nwatakịrị si n'iru moto chọọ cross. Ọ na-ekwe na ya kọma ma moto si n'akụkụ moto ahụ abịa. Ihe na nụ kpam isi agba ka bọs bom. Nwa 7 years. Obi dị gị mma na atọkpara gị dị 8 years adịghị ahịa mbugharị mana nke onye ọzọ na-ere ahịa mbugharị. Mana gwa na onye nke a na-ere ahịa mbugharị ya bụ kidnapper dịrị nwa gị echi. Gị nwa nọ US. Jizọs na-agwọ dị gị stroke na Zion. Why? Ngwa kpọrọ ụmụ gị nata na village gagharịa with the name of Zion. Tee Salafik water and oil. Si US kpọrọ family gị nata gagharịa na village unu. Were Salafik water dewe n'iru moto gị si US kpọrọ ụmụ gị nata. Nata nọ na Nigeria na-ajụ. Nne deceive anyị. Ndị oshi. In America, government na-akwụ ụmụ 4 ịmụrụ every month ị na-enweta almost 2 million maka na ịmụrụ ụmụ 4. Na onye nọzi Nigeria mụrụ ụmụ 4 bụ Jizọs gị ga-enye ya. Gwa ya na-ebe anya na mountain. Ọrụ wicked ka ede. Ogodo na nwere ka ịsa nụrụ onye ahụ ọgụ n'afọ religion ga ka gọọmenti mebe ihe a na-eme na US okwe m na-eji nke onwere ni physical fight na-ekpere. Anata m oriri na ihe 2000. Ihe 2000 ka nnatara oriri. E print ekpere maka Nigeria nọ na nsogbu. Kedu ife anyị kpetere? Nne ezuzugharị den. Nwa ọgbọ m na US a na-eme practical something. Nwa ọgbọ m na UK na-emepụta ya afọ anya. Nwa ọgbọ m na France a na-emepụta ya afọ anya. Mụnwa na-eme ekpere. Were m Nigeria anyị nọ n'aka gị tie gị n'aka na afụfụ na ntasa obi na ihe niile. O Jesu, onye bụ Jesu? Jesu ama onye mbụ. Jizọs abụ nwanne gị. Jizọs ama onye ịbụ. Ọ bụrụ ewetara orugo Baịbụl ya, bụ Jizọs. Chukwu nke ahụ nna gị chọpụtara onwe nke ha gwa gị na ọ ga-emeelu gị. Ife nna gị gwa gị bụ gịnị? Na ịbụ nwa Chineke, na ịbụ nwa okike. Na ọ bụ na nna gị bụ ihe kere ụwa, na ị ga-abụkwa okike. Kedu ihe kọrọ mụ na gị? Ọkwa mụ na gị kepụta ihe ga-enyere mụ na gị aka. Onye nwadara anyị ụbịam. Ikepụta moto, kepụta ceiling fan, kepụta AC, nwee ebe a na-ekepụta TV, ebe a na-ekepụta phone, ebe a na-ekepụta
CD ebe na-ekepụta ugbo a na ụgbọ mmiri ọkwa ihe akọrọ communities anyị mere poverty ji dị ọkwa ihe mmadụ ga-emepụta n'ụwa bụ ihe kọrọ anyị ọ bụ ihe Chineke ga-eme kọrọ anyị anyanwụ Chineke kere ọ dachala mụ na gị okporo ụzọ a si Enugu jebe Ọnịcha ọ Chineke tinyere ya ime ọfịa ka ọ mụ na ga-eje tinye ụzọ anyị ga-eme ya ka ọ dị moto bụ ka ọ ghara igbu anyị ọ bụrụ Chineke ga-akwụsị ya igbu anyị dị Chineke o tinyere ụzọ si Nsụka jebe Enugu ọ mmadụ tinyere ya ka mmadụ ga-abịa so ị ga-emekwa ya ka ọ dị comfortable to man for man ịdị na gị mee ihe ogbuwe mmadụ na-ewere brain anyị na-egwu egwu na-agba bọọlụ na akụrụta mgwakọ kumuju ụtụsa nwụ na n'Igbo nwoke na nwaanyị ọfụrụ obere ka ọnwụnụ anya nwoke na nwaanyị ọfụrụ obere ka ọnwụọ nwaanyị abụrụ nwaanyị ajadu single mother everywhere nwaanyị ajadu everywhere ime ndị single mother na-agabiga na Nigeria kịta ụmụ nwaanyị a na-enwere nwoke nọdobere ha soji ụmụaka jee jụọ ụmụ nwaanyị fa nwe na akwụ ụgwọ ụlọ fabụ na ụmụaka na-eji akwụkwọ fabụ na ụmụaka riri nri nwaanyị megide nwandụ oje kwụ ụdọ ime ndị single mother because of na ọ bụ single mother na ihe na-esiri ike izize ya agbagute Jizọs ihe ọ ga-agbagute ne because ọ chọrọ enyemaka unu na-eme oke ite na-edesiveri ndị baị a na-eme oke ite a na-eme ekpere otu abụrụ ezi reality kwutego oke ite ama nsọ gị ekpere ama nsọ gị until you face the reality village ise nwere factory na-eje arụ oke ite ka o bute ego village ise nwere factory na-eje were isi ebune tinye n'ite ihe iche na ite agba ebune iweta ya nsi ya rie enwere ọgwụ ọ bụ ezuzu na ezuzu ihe wetara ite were isi ebune tinye na ya bụ ebune weta nke dị fresh ka m si were ya nye nwunye m gosielu m ofe nwere ya rie ofe onugbu igburu ebune buru isi ya tinye n'ite si m na oke ite nweta gị were ụra manya gị na agụta na oke ite iPhone ka ọ na-enye ndị China ego kịta onye jiri iPhone kịta ọ dịka o jiri ego na oke ite Samsung 45 ihe ngoro ya bụ 1.4 million 70,000 45 obere oge na nke ngoro kịta mee ọ dị off check ze 1 million something check ze how many people nwere ya na Ghana Kenya Tanzania Nigeria Senegal kedu ihe melụnụ ndị China ji alụ ọrụ datin oyi nwe good government kedu mba anyị gbaworo inwe gọọmenti asaghị na-ekpere mba gasị na 2009 999 na 999 ya echenji Nigeria na-enye echenji Nigeria 999 mọnụ ụka bụ bondage ọkọtị kingdom ya na n'ime ọnụ chọọchị kedu chọọchị kedu a na-eme mmadụ chọọchị emebe ha so de ewute gị na anyị tolite fụ na ọbụla Jizọs na-enye ọrụ na ihe na-enye ọrụ bụ gọọmenti na anyị jere obodo oyibo fụ na gọọmenti na-enye ọrụ so de ewute gị ihe na gọọmenti na-eme n'Europe mgbe nọ na Naịjirịa mana ụdị ya na-eme insist ichetanụ gị ya n'echiche nwere onye kwuru ya n'iru gị ana m ajụ gị ga-ekpucho na Jizọs ịbụrụ slave maka ị na-idere ọrụ asị gị na ikpujo Jizọs n'ịma nwetazikwa ọrụ ị chọọ na ikpujo Jizọs ka ị nwee ike nweta ọrụ okporo ụzọ ndị Nsụka si anabe ha kịta adịghị mma ikpujo Jizọs inwe accident ịdị ime kịta ụlọ ọgwụ ihe amụ nwe nwere dị ICU mishurigado of bleeding gbawa gị na asị gị ekpujo na Jizọs na ị ga-amụ ka nwaanyị hibere akụkọ bleeding gba gị ọgbagbuo gị ọ bụrụ na enwere powerful machine to hang up your breath then control the bleeding. Enwunu anya. Ama posta go ozugbo. Ama posta gị bury every day. And then you man die every day. Nwaanyị anyị dị ma ọ bụrụzie problem. Onye Europe na agwa gị na nwere bụ nwaanyị dị ime nwụ be ha les ma nwere accident. Na ọ dịrọ possible nwaanyị dị ime nwụrụ n'ọgwụ. Nwanne anyị nwaanyị nọ Italy mụchalụ nwa enene nwe ọbụna nwere hole in the heights. Arụ ebe a mee surgery. Ụlọ ọgwụ anyị ka mmadụ dọkịta ga-amụcha nwa fụkwa na nwa nene Britain nwa fụ na nwa nwere leakage na valve ya masị ya n'obi kuri ya kunye gị kuri ya naba ọ dị mma ọ dị mma ọ dị mma kedu ndị ojii ji drive kedu ndị ojii ji drive kedu ndị ojii ji egburu onwe fa kedu ndị ojii ji atala onwe fa afụfụ kedu ndị ojii ji hate onwe fa ke the reason ndị ojii wanyị na chọrọ ibf ka anụmanụ nọ n'Europe
majuge. Kedija will you long get defend Jesus. Unso book take Jesus or God defend ungi. In one way hole in the heart, Jesus I up one. Only Jesus in Italy. But Catholic Church is there. Konya buy be about one way hole in the heart. And all bound those hands in one free of charge or war. Manage a message from 6 million. Any hole in the heart surgery now, no man can 6 million naira. Cash. Can they manage you working on Jesus now? Such thing I'm there na your generation. You quit it. Now, family gamma mutan one with a hole in the heart, you quit it. Why do you believe so? Why did you quit it? Now Jesus when a family gamma mutan with a hole in the heart. Mana mo ya mota aboze m nwanne gi olo nwanne go Igbo kambo mwa mutazi holi ndizo nwa ma jeze nwo onu na ogbasara ogi mana ogbasara ndị ọcha niile ma busi ha nwe hole in the heart eme ya surgery nkịta nwe hole in the heart na US eme ya surgery ka ọ dị ndụ 80% of ndị doctor ndị Igbo bai na-eme ụmụaka hole in the heart surgery na US na Europe. Amara ego na ụmụazụ ahụ na enwere bụrụ nke a meche bill esi anyị ego mana bịa n'ebe anyị ebe before buba nwa gị theater ị ga-akwụ deposit 3 million naira emechezi kwụwa ndị nke ọzọ. Kedu ife anyị na-eme onwe anyị ihe Igbo? Kedu anyị ji agbala azụ mụ na gị ya pụta nụọ ọgụ gwa ndị gọọmenti anyị okwu dike dị mbụba ji ekwuru ha ọlụ nke anyị alalụ ọlụ nke anyị ebe akwa kụwa bịa nyere anyị aka anyị na-ata afụfụ. Onye na-agwa gị ya agwọgo nwoke gwọọ nwaanyị gwọọ okenye gwọọ nwata nie nwoke nie nwaanyị nwere out of ignorance gị nwa na-akọ enwere any evidence iji akọrọ m ọnụ ọ keep protect our society nọ ya occultic kingdom bụ church. Somebody will have a letter 5 JESUS wetere gị sị na onye nzọpụta ụwa ọ zọpụtara China. The country netest Google okay there draw Google which country have Jesus delivered from problem, you will see error. Draw Google which country have celebrated Jesus for delivering them from problem. Israel bụ egbe na agba na solve mkpa. Israel bụ egbe na solve mkpa ị na-ebe ekpe Zion. Unu ye ekpe Zion na una condemns na Igbo. Onwe onye si unu ekpe Zion mana unu agwazina ndị Igbo na Jesus na agwọ ya. Unu abịazina bịa gwa anyị na inwe kidney failure na agwọ na without evidence. Ọ wayo. Unu agwazina na onye kpuru isi na afọ ụzọ. Unu agwazina na Jesus na-enye ego. Biko ụmụaka ya ama n'ihe bụ witches and wizards ji ha bụ gọọmenti. Generation anya kwesịrị onye a bụrụ iwe na ọ bụ na mgba na-eji agwa parish priest anyị na moto m dara ada onye m ekpere ọ bụ na mbịa ọgwa m n'ọkwa maka na ụzọ adọrọ mma ahụ n'ọkwa resort mma n'afọ mburu ya n'obi onye ọzọ je ọkwakwa onye ọzọ anyị nwe na-eme moto transport eburu ya n'obi na-ekwu na-eme anyị mana nke a bụ na-emere na moto biznes ebe nwere ebe ịma tinye ọkpa na ndị iro na-achụ gị village anaghị ama ana agwa na-egbu ndị okenye ebe anyị until all of themselves ebido mpụkwa apụbata anya mmepe. Kedu the wickedness ndị ojii did to themselves. If they happy kita na ibi Dubai kedu na-enye gị joy na Dubai ọ be nna gị aro ne ka ịdọ bụ na Igbo ka ị nọ na-enweta ị na-enweta na Dubai gịdị mọnị ka ị n'ugbo nwaanyị tụọkpara gị ka irugo 8 years na-emu na tụọkpara nkịta na-eyiko short nika aro ne ka ọ dị ka mmadụ mụ na nwa nwoke kịta na-eyiko short nika. Thousands of our youths agụchaga akwụkwọ etoro gị nụ nwaanyị agba aka anụ nwaanyị mma niile na ama na agba ọbịa kịta ife ọlọ in love with ofu onye echi ọnụ oge ego adị ọzọ dị nkịrịka na anyị lewesa ya milk ọ ya 100,000 kwudogo gbuo gị. Awa ka ịdị mma Nigeria pastors crook ma reverend fathers ndị oshi
agboro that is agboro piwe ka ha mma ka ngwa gezo ndị na celebrate na Africa bụ ndị na-emegide unu European config of Africa na ndị Africa na celebrate akpori isi na bụ their oppressor ikunite ka igwe onye ojii ogwo Chinachebe kwuri ọ sịrị na ọ dị hard ọkpọ afọ obodo dị iche iche ọ sị na ọ dị hard because na ndị kwesịrị ikwu unu jizi power emegide ụmụ ogbenye ya ekwu ekwuru m okwu onye gbasara mba ka Ebuka Obi walụ m vidiyo dị ebe a Ebuka Obi walụ mkparịbe m he look into me, he did not see anything. Akpọrọ m Ebuka Obi afa why na Ebuka Obi amaghị ndọrọ business why onye ji kpọwa m afa o were m shine na Facebook ọ naghị ala Ebuka Obi ya agwọ mmadụ na ngwago na Igbo na-ala hụrụ ebe 2 o'clock na-evugharị ndị mmadụ na UNTH na m gwuru na Mbaka na wayo ka o gwuru Chiedu nwa dike na onwere ekpere ga-agwọ Chiedu Ebuka Obi buru ya si na mkpọ Mbaka afa gosi m second side of Christianity na na-eneche Matthias nwe ya afọ n'ime ya gịnị na-eme gị iji shishi ọrụ ndị mmadụ na-atụrụ gị ego isi na ije bịa ka enye mụ na gị 1 million na mgbuka mkpa ebe ka anyị gbaa mbọ ka anyị mara onye ka nwee Jizọs ka mụ na gị dowe ego anyị nwere kịta n'akụkụ bịa na mgbuka mkpa Ebuka Obi ka enye mụ na gị 1 million tinye anyị n'ofu line ife azụmanya ndị awanye mana mabụrụ Ezeaku iji microphone onye China arụ na-eri ndị mmadụ mụgo ọkọnata ndị be anyị generate ego were emepụta ya fụla ya na n'Igbo that was na evil. If you stop deceiving them evil, they will still be coming. Ndị be anyị love go okpukperechi very well. They have love worshiping anything worshiping, they love it. Agwazi na ha no nwere mmụọ ji ya no nwere no ring na mmụọ asa no ha n'ime nwere mmụọ no gị n'ime na anụ onu m keta mpaga bụrụ winch mmaga bụrụ winch ka ezi onye bụ winch gị na onwe gị na ị mara ekechi akara aka mmadụ ọ bụrụ na maka ịsapụ igbu mmadụ otegunu ka ịpigbugo m sinsi ekpere gị ogburu m ebe na azọ gị ndụ gwa m ihe ọjọọ na-eme gị na nna agwa gị ihe eme ahụ mụnwa toro na that stupidity enwekwa m living testimony enwe m esophagus problem anwụchago m na nneji adoration na UNTH ka jọkpara iduje eme m surgery ndị mma ekpere ahụ na-eme ya bụrụ ka ga-esi m ụmụ ogbenye surgery ka ha dị mma agwazina na agwọ na nwa ogbenye anyị agwọ miracle ekpuru osi gwọ ya oge ị na onyinye ruo ịnara onyinye mana oge ịgwọzi miracle ruo isi n'ọsọ oge gwọ mba fuel ugwu na moto gị chebe ka moto gị si gị bụ ya fuel onye ọcha were brain rocha ihe une were ego je gorie ihe kọrọ mụ na gị bụ ihe mụ na gị na-abụghị emepụtara onwe anyị ọ bụ na nwoke na-ekunite je nụọ nwaanyị ha bụrụ di na nwunye ka m gwa gị eziokwu ihe ga-eme gị mma n'ụwa bụ mmadụ ọ bụ na nwaanyị ga-agbabata n'ime gị si na inwego nwunye una produce nwa when two of you come together you people cannot be able to be productive i produce nwa otu akwụwa me and you must come together with our common sense to produce things that will eradicate poverty in our societies, not prayer. Not prayer. Some of you na no belo di na agba mo mgba mo na nne chere ọ dị mma gị ibubela afọ ime amụgo m 6 ibube ha afọ ime imebere ihe ọ na-adị imemo ka o si adị di ya no ga-eji mebere how strong aka ya adị imom ya no cha di eju na enwe problem nwe family adị enwe problem aka dị ọzọ ya kedu na ọgwụ ị ga-eji ana egbuchichi unu inwe asị na uche chukwu ọgbọgụ dị ime n'obodo nye ego Bible gọọmenti na-enye ego maka na ọ dị ime the day take in ka ga-enye ego take ze in obere ekpere Wednesday ka ya na-eje enye gị fasting nwaanyị dị ime na Igbo ka inye fasting ya mewe 7 days fasting nwaanyị na-ebu ọnụ nwaanyị ya n'afọ na-ebu ọnụ ya mere na nwaanyị kubi ozugbo nwa ahụ na ya n'afọ ekubikwa immediately nwaanyị nwa ọkịta ime operation kupụta nwa ahụ nwụgo ozugbo nwatakịrị amụbeghị na Igbo bido mewe fasting n'afọ nne fasting eji afata gịnị ọ fatara ọkụ nepa fasting afatara ụzọ dị mma fasting afatara ka ị bụrụ graduate ọ bụ na ịgụrụ skuul otu onye Hausa sikwa ego otu nwa dibịa sikwa wee ego
Fast na fata ni watch out ikpe ekpere akwa esi n'enu bata miss ege na same fast wori chai with block rosary kedem market what can I produce? Nothing. Oh, you patronize in the China and Europe. Motab Belgium. You go for 10 million, so for tipper. You go for 2 million, so scrap. Where's your couple of beer? Those things, but we know you be done and want that. Because by now we could be able to produce it. By now we could be able to produce all those things, which will enable poverty to go. So what says you no go came? Poverty blow your portion. Blow your portion. Ngwano. Blow your portion. Malakwana kidnapper bo portion ndi nwere ego. Okwe nwere idea. God is good. Ye buri a kidnapper. Bonego ni no nwe. Ma agwa mado ne ka ibo. Yeni na nwere ga ine kire ye buri a kidnapper. Nkozo nwere ego na je airport. Ajuso bi container dagbo e maka no za ade hom. Nwata gị n'ọfa ina ye student bịara inete family ebe a trailer tidori isi na Tazan na-emebere 2 weeks trailer na-agba n'ụzọ na Dubai na efi unu ebodo our ancestors everything na ha bụ evu na ha ji destiny gị ndị chọtara nri na-eri ndị na-asụ asụsụ fa ndị bi na befa ndị nye ga na obi fasa evuru gị ka ị na-akpa evu who are you ịkpọ ndị na nna evu na ị na-eme ekpere ji ekpete gị iji ekpere ọkụ dị na prayer ground gị ọlọ gas na-agba na nke m ka ị na-agba all microphone na use ki na use anwe kwari ya fa double tell me show kwa ya all China lo lan kwa na yala kedi mi na ko Jesus na emelo gi ya ri sim book mas I wole go nji book mas na eri nri nje nwo si na Virgin Maria na gwo ya na yala kedi country na kpo Virgin Maria ko gwo ho ya anagwa na ndị Jewish were one of the best heart surgery na Switzerland na USA ina yala onye moto mu fiber gi akwụgwọ no gi akwụgwọ akwụ gi bụ na egoro moto na family gi bụ na onye be gi bido something anya bayo na ndụ ka na-edowara na ha chọkwa ka ịdị ka Europe mana ife ya jizi edowela anya bụ na aha Jesus amen na aha Jesus asị duru anyị jewe government house na aha government amen kpọwara na aha government na ụna ama nwa onwe ike n'ụzọ ama government dozie ya na aha government amen ngwa watch ya mme ngwusi ya kata emechi nene December na abịa kata ha niile na Masayo ma ndị otu ya faga conduct rugo operation odeshi na December na abịa na aga aba December maka ma people ga ngwo okporo ụzọ dị mma flight ticket from Lagos to East kita ọ dị ka rugo 200,000 anọ m ka ekwuru ya na Facebook mbasa amara m ezo mmadụ ne ka ya ba nkwụ flight nwa be mbara God is good ja Abuja nye ya ọgba 30,000 or 30 naira dị izi nweta ndị na-eme POS ego ne ka a na-enweta ede ndị a ji family anyị eriri anyị akwụkwọ ụgwọ ụlọ ebere ụmụnna anyị mere n'ụlọ kedu dị wickedness bụ ihe nka kedu isi na mụ na gị bịara ụwa ego a na-atọ gị lelelele ka igwe ọgbọ mmadụ na tie ego chefuo echi n'echi dị ime buy na dad every day Jesus na akpọtụ buy enweghị onye Jesus ịbụ enweghị ihe o menwuru Jesus fiction name onye ọcha create to keep in bondage after keeping our forefathers in bondage in chain for 400 years mụ na gị na-abada ekwute eziokwu na akpụrụ okeke na chain kpụrụ oke afọ kpụrụ okoye kpụrụ oke nkwụ kpụrụ mgbe eke kpụrụ mgbe afọ kpụrụ mgbe oyi nne na na-amụta mụ na gị ihe niile Europe mere ha for 400 years anyị echefu gị gba ya alụfa maka na fa nyere anyị 5-letter word Jesus Nnamdi Kanu the punk the lies of Jesus n'ọnụ Nnamdi Kanu Nnamdi Kanu gwa gị na letter J was founded 400 something years ago. Google it. Wee jụọ gị kedizi ebe ndị ọcha si wee mee the name adapt Jesus as of 2000 years ago. Ajụọ gị si na ọ bụ Yeshua kedizi eme na Israel adị ekpere Jesus ha ji na nsọ na i preach Jesus be jenga 2 years mepe na ya come out and fight for us. Ichi me religion where they unite wa people big agwa eziokwu wa here bụ their problem. Ebuka Obi ji birthday ya your hope ụzọ dị mma
ya biko ya jide ihe ọbụla oge enye ya na birthday ya release Nnamdi Kanu. That is the it. This is the appropriate quarter. This is what we want. If we so man ndị nwere ike imenwu ihe etozi n'ọnụ na Jesus gị ga-emenwu something. O desiri hope ụzọ dị ma were birthday gị gbaa mbọ ka release Nnamdi Kanu. We applaud you for that. That is the high chọrọ. N'ikwetago na Jesus gị dị powerless. No hope. Na hope ka Jesus gị nwee power over Nnamdi Kanu as of today. Hope ụzọ dị mma ka Jesus nwee power over Nnamdi Kanu today as I'm talking to you. Oh, the fact I chọrọ. Agwazina ụmụnna anyị na mmụọ ndị agwọ ndị mmiri ha na-ada na pọtọpọtọ. Mgbe ibidoro Zion go kwefu ka ha sị enweche video niile ebe a. Kwefu ka ebe na-esi dị pọtọpọtọ. Ọ Jizọs meziri ya no ego ka iwelu ego ndị mmadụ tụkọtara iwere ya jegotere ọgụ mezi ebe na adị mma. Gị mere ya Zion gị nwa bụ Ebuka mere ya. Ọ bụrụ Jizọs. Onwe ka na-ada na pọtọpọtọ kịta. Onye dachagoda anointing kịta na ama imama na ọ dara anointing. Ya bọkwa anointing na ọjọọ si iberibe ka ha na-ada. O ife anyị chọrọ. Otu isi wala ka gị mezi adoration ground gị pọtọpọtọ dị ọzọ otu a ka ọ bụ ọrụ gị ka ọ wee imezi Zion. Ka ọ dị mma n'anya. Otu a ka ọ bụ ọrụ gọọmenti imezi mụ na gị ka anyị dị mma n'anya. Anyị bụ ụmụ gọọmenti. Gọọmenti nwe mụ na gị na-abụ. Otu isi nwere Zion ground. Ọ bụ na ikori ego. Igorogodi ego ogo na ọlentị nke ịnọ ọ gị nwe as of today. Otu isi mezie ya with ego practical with onye China lụrụ tụọ ebe ahụ dị ọgọ n'anya. Otu a ka onye ọrụ ndị gọọmenti ga-ewere ihe ndị China lụrụ eji arụ okporo ụzọ meziela anyị okporo ụzọ ya dị mma meziela anyị ụlọ ọgwụ ya dị mma nye anyị ọrụ anyị enwe ọrụ onye nwe ọrụ nwee ego. Ego abụrụ Chineke na-enye ego ihe na-enye ego mass ideology. Ego anyị na-akpata na Nigeria by opportune ọ dabara gị na-esekwe ndị kidnapping. Ima mmadụ na-spọsụ nyere ọrụ n'obodo nyere gị Jizọs. Ima mmadụ na-spọsụ nkịtị nyere ọrụ n'obodo nyere anyị Jizọs. Ana m ajụ gị. Ima mmadụ na-spọsụ nkịtị volleyball, basketball, swimming. Onwe nke ụmụaka na-egbu igbe na-eme kịta. Aka alụ ha stado ha bịa na stado edobe ha otu a. Ha gbere igbe cross line onye ahụ gba fes ọ bụrụ milionia from igbu igbe. O gọọmenti ga-eme ihe na ọ na-arụ ọrụ. Inwe such idea. Ijekpuru gọọmenti onye gị loan. You create such idea. Onye gị 30 years to pay. Wurizie nwa ya na-akwụ ụgwọ. Chelsea football club dịka 85,000 capacity ka ọ dị. Onye chọta m ihe yesterday. Mgbe mkpọkịta isi m na ihe na-akpị n'ịpụ je kiriwe bọọlụ ọkụ ya. Ọ bọọlụ ndị enyi mba. Ọ nke ndị Imo State, Heartland Imo State. Ọ bụ nke Rangers. Kedu nke iji ekiri? Chelsea. Nke ndị ebe? Nke ndị England. Fụrụ ya? Achọrọ ya ọgwụ ya chọta m si esi chọta m o. Okwere ya ejite ọpụọ. Tekiriwe bọọlụ nke obodo he need ya ekpere ka ị bịa kirie ha. Ha emezigo obe ha to the standard niile idiri Cliff. Kedu ka anyị ga-esi mezi ndị Rangers anyị? Mezie Heartland Owere. The same level Chelsea no ka Rangers no okwe eziokwu ha nchawo league. The same level Atland Owere no ka Chelsea no. The same level Ifeanyi Uba football club no ka Chelsea no. The same level Enyimba Aba no ka Chelsea no. No ozi ndị meziri nkefa kedu eji mezie ego government. Ina akọ na line unu na sign go mmadụ na Chelsea sign na mmadụ na contract ya ga-emes by 2030. Ọkwa nwere ndị sign chara otu a CJ. The same onye ojii na-enwe anwụrị na club ya sign go mmadụ ga-emes by na 2030. The same onye ojii ya bịakwa gwa gị n'ụwa chọrọ imebi. Chelsea believe n'ụwa chọrọ imebi wee sign na mmadụ for 2030. Ị ka ya adịkwa ndụ 2030 a isi na onye apọ igwekwe na sign kwago for 2040. Onye ojii menire onwe gị ebere. Menire onwe gị ebere. Ndị akọsagogo brain. Ịma na ịbụ ha mmadụ kịtazi onye ojii bụ. Gị nwa bụ Christian bụrụ onye ojii bụ ha mmadụ. Ihe na-ekwu okwu n'ime gị bụ Jesus. That stupidity ihe niile ego na Bible, ihe fiction, ihe free, miracle bụ ihe na speaking you be miracle. Favor yes bịa. Doesn't come that way. We must create favor with our common sense. Shop go juru eju. Ị na-eme ọfụma. Si na Jesus nye gị asị. Ife nyere gị abụ ndị rụrụ product adị na shop ga nye gị. Na common sense iji agba mbọ.
and ọnwụnwa karị shop go bịakwute go tie gị jaja ọgwụfọ ndị Jizọs nyere ụnọ na Lagos ọgwa demolition ka a na-eme nkịta ndị niile Jizọs nyere ụnọ na Lagos edemolish we gị Nnamdị Kanụ kwuru egwu na one day na ị ga-arapụ ụnọ gị gbara aka nata east o mewegwu na anụ nke eziokwu na agwụ ihe niile Jizọs nyere ụnọ na Lagos jere fada bịara ka mepe many house are demolish today na Lagos bụ onye nwụrụ na arụchara gbara aka werezo na akpuchi onwe uche obere business ọ na-eme fada bịara mepe ya gwa na Jizọs enyere gị ụnọ today demolish gị gosi na mmadụ ji ike niile n'ụwa mmadụ ji ike niile n'ụwa onye mara asụsụ n'ikpe onye amara asụ ọsọ na n'ọkpa ya kọfọ ya ofu so na nchịkọta nwanne m nwoke Lozeus my own side ka m bịa agọla onwe m ebonubere m Ebuka Obi ebubo na ozuru mmadụ ozuru nwunye mmadụ n'ọla nwunye mmadụ ihe mkpụrụ bụ side nke m na-ekpukpusi ike ya gwazi n'ụmụ Igbo na Jizọs na-agwọ ya ya gwazi n'ụmụ Igbo na Jizọs na-enye ego ya gwazi n'ụmụ Igbo na Jizọs ga-eprotect mmadụ ọ bụ na ọ chọrọ ka ụdị ihe niile dị n'ala Igbo ya unite members ya gwawa gọọmenti ịnanụ udo dịrị unu ka emesịa na egwu adịla anyị na-echi unu tọọ unu si ebe kwadoro akwado maka ma na unu mana chi unu efe erugo so ọ bụ na ofe erube unu kara ikpe ga-ekpere banye na mkpo isi Ebuka eze etozi n'ọnụ mee m ka nrọ ọnụ ọma adịkịta ị na-eto ọnụ ịma onye na-emu bụ ịtụ ọnụ ị nọrọgo na moto onye dosbin onye ọcha tụfuru see foto nọrọta nwamkpi Ebuka eze mee m ka m yewe ala kịta nwamkpi gụrụ yunivesiti enwere sensị imepe profaịlụ ya kịta onwe ka ọ bụna ọgụ unizik gụcha mewe ekpere ka ụwa dịrị ya m nwa bụ usi Ebuka eze enwe ka ọ bụna ebe ọ gụrụ akwụkwọ na Unilag na ekpere ka ọ na-emezi take went over all madness British take gone over with Anglican never go never jail Rome take over with Catholic never ego was if no village again when December and anyone and go that risk village here and December one and go that risk no work you all does you put again one na village what did I na money Yezo udo na Igbo n'afọ udo n'oyi udo na nkwọ fenne nneme bụ achọrọ m ka nwa m dị better than nwa gị achọrọ ka gị na nwa m ka nwa gị na nwa m dị better as a human achọrọ my own family dị better than your family I want us to be better ihe ọma mere m meelu gị ihe ọma meelu gị meelu m ihe ọjọọ kpute anyị otesi solve ihe ọjọọ kputere m okwute gwe ga-esikwa ụta solve ya na-ejere ọgbakere iwe na gị ji ebute bite gị ebite ịma na enwe ndị na-eji ebite ego ka ha wee duje nwa ha ọnụọgwụ ị nwere idea egwu atụ na onye ọbụla don't be afraid of anything ihe niile ha na-eme scam they have no power adịghị power adịghị stop condemning our villages. There is no demon in our village tormenting us except lack of industries. Every village is in Germany, there is factory. Every village is in UK, there is factory. Why is it that our own village, there is no factory? And you are still blaming our own forefather. Then one may pronounce no here na metere, but when you need to reach prison. If the same man here na metere, be an emir, or them, one them. Here be body obodo. Here be body a race. Here be body a kindred. Here be body a lineage. Jesus. So, kaine unga. Kodra ina maneke. Ina manoi. Ina manafo. Ina mananko. Haiji medisho ubo. Especially when I'm the content creator. Thousands of people are looking up to you. One of people is you. I didn't monetize my Facebook account because of getting ENGR. Choro meche mona mada power
bawa mmadụ n'iji akaụntụ no gwa ndị mmadụ eziokwu na ihe enyere gị ego ndị na-enweta ego na Facebook ndị content creator Mark Zuckerberg mepere ihe na-enweta ego na ya kịta gwa people eziokwu onye mee ihe metụọ ya onye mee nke ha dịrọ ma anyị nwere right ịkọrọ etu onye ahụ kedu ezi ego si na ya bụ nwanne abịa ịkọrọ etu nụ na anụ bọọlụ ikwesịrị nọ n'onyinye improve si mkpọta onye ngwa mkpọrọ onye nwe fibroid bịa Zion mana m nwa na yogo na biko kpọtara m onye nwe fibroid ka m gwọọ ya kịta mana ị ga-ejikwa ego bịa ahụ abakwa mkpụsi eke dị kpọwa m na fọsinansi zeba kpọta onye nwe fibroid yi were ego bịa just were dị ka 200,000 bịawa but onye nwe fibroid jide 200,000 n'aka or 150,000 through my NGO I will plead ke were 150,000 made the surgery but onye nwe fibroid kịta bịakwute m ka m gwọọ ya tata ndị dojere na scan kịta afọ size fibroid ewe emepe ya afọ wepụ ya ozugbo nwere onwe mpe na anya every week a na-eme ekpere na South Korea nwetara freedom mbosa na Dubai ime 50 years mbosa ikereke agwara enyire eni aba ina-eme otu akwụkwọ na-adọ gị nwunye obi a na-adanụ gị anointing bịa nke Ojukwu ifunugo na anointing vụrụ ya ndị anyị masị ama celebrities why na anointing adịghị evu ha anointing adịghị evu ndị nke ahụ kwa ya mana ọ ya evu gị nwa agụụ na-enye gị nsogbu nwa anointing na-evu gị agụụ na isi ike juru gị brain spika moto a na-eme wuuu na ntị gị ije ebe agbere generator na-enye adoration ahụ ọkụ gbanyụọ ya ebe niile adịrị ju na ịdadobe anointing ikunye na ebe ị na-eru oyi isi ike anyị chọrọ inweta ihe na yo Jizọs esokwu m wee daa akpacha m anya ada ịda nsoro ibe m na-eru uru one girl wee gbaa m ọkpa n'anya one day wuri kpaa n'anya m ebe ọ tara anointing ọ bụrụ mmadụ si m kunye ebe ahụ ọ bụrụ mmadụ si m si ebe a kunye oh Jizọs na-eruru nwa 19 years nwa 18 years nwa 21 years ka na-eru oruru na mepee na ya o dege mma na ụmụaka mụ na gị na-amụta gị na ha yi erukwa echi too okorobịa ruo kwere Jizọs na ọ dị mma ugwu na ụmụ gị eziokwu ọmarịcha ụmụ ga ọ dị gị mma echi na ha toro ruo wekwe na ka ha rie nri ọ dị gị mma Sina na-ekwu maka Ebuka Obi ọ na-ekwu maka m mụ na ego eburu ụzọ kpube maka nwanne na m kwuru ihe ọjọọ mbaka na-eme Ebuka Obi wọrọ m were m mee vidio na Matthias Ezeaku na-ekwu okwu bara ọ na ha agba m nkịtị wee o ji ubie ọ na ha mind that business ya mụ nwa afụgo nke ọjọọ ọ na-eme gwakwa ndị mmadụ so one neme ekpere alabalaba ana atụ shu na China alabalaba ana atụ charger na China alabalaba key ni na deba made in China yeni na key shop made in China yeni na efrogeda key store made in China code ni na deba made in China to were deba made in China kemgbe ị ga-abụ uru onye ame science na university ọ no mari home na school ihe ọla aka be employment and equipment ndị ame mechanical engineer na school ha gwara na ha mari ha me na school what they lack is employment and equipment ka tie gị mmụọ ozugbo kedu oge eri government anyị equip one community si ngwa with all this equipment you can produce a car. If somebody like me becomes your president tomorrow, I will ban all these foreign cars.
onye to inwe anwa ato moto esize ya na wharf I produce when kai go to bicycle ko we use be otu a ti akesi ayik. We'll start producing our own no matter how local the onye wa be economy I need build yourself. When you start building your when you start industrializing your societies, that is when you start building your economy. And atonata bejo moto. Echo egwam na Igbo youth amaru moto. Ha lo onya kai manage bi oto from there. Ndocha ru moto dị ka bicycle. E modernize gidi ati oto dị keta. V-boot na ifu V-boot na boyas. Mana ma mgbe na agba boy mbiara boy ofure year 2000. Mgbe V-boot pụtara ifu V-boot ebe a padded. Onye gafe makpuru na na kene. Lexus am na gị na ya na obele got it off. Na Highland apụtara ofuru na. I so na ndị go Highland, ego Highland 2015. Ngo na Cotonou 2 million something. 3 seater. Onye na-ewu mgbe ahụ. Na kpọkọpị pụta na ike ya dịzị ka akpọ. Akpọkọ ọ na-ebusi n'ike. 20 something million. On 1 million into 20. Onye oji were je para ofu moto. Ụwa afụfụ. Na enu ụzọ mụ na gị na-agba moto 20 million. Na ụzọ mụ na gị na-agba moto 20 million. Na ụzọ anyị na ya moto 5 million. Ụzọ a mụ na gị na-agba moto, ịmakwa na onye kpari moto. Ka ngwa gị zokwa road is an insult to those cars. Because that go manual of that car, if the road, ndị rụrụ agwa gị na ọ ga na-agba. Maka igocha akwụkwọ, isi anọ mmadụ ji ha, inweta ego. Onye nwa accident gbaji ọkpa n'ụzọ na-adọ esi na mmadụ sendere accident. Agwa gị na omenala bụ ịgwọ ọgwụ. Na onye gwọ ọgwụ gbuo mmadụ, ọga, ihe ndị dibịa na-eme na pastọ bụ ofu ihe na scam. Ihe bụ dibịa ndị na-enye mgbọrọgwụ na mkpa akwụkwọ, doctor. Na nnekwu. Ndị dibịa scam. Enwere dibịa na-agwọ enyi ọgwụ na-arụ ọrụ ya fake. Wayo, ana m eduje hụ n'ọgwụ steeti ma ụmụ ha. Wayo. Fana ndị pastọ bụ ofu ihe. Dibịa ga-akpọ ilu bụ nne mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ọ ha bụ doctors, nurses. My father bụ dibịa na-akpọ ọgwụ afọ ọsịsa. He's a doctor. Mgbe gboo enwe ndị na-awa akpụ surgeon. Mgbe gboo enwe gynecologist ndị ọya bụ imesiere nwaanyị ike je kpọ. Ruo mgbe m na gị refine all those things in a modern way so that other country can benefit from it. Ha Jesus wariba na book of Judges. Onye bụ Judges. Judges na ya agwọgọ ya. Onye bụ Judges. Nna gọ bụ Judges. Afa village go Judges. Without everything English, he pronounce Judges before. Imo no ugbu mmadụ bụ asụsụ ya. Isu ericho yi bịa ije China, chọba onye Igbo ma asụ China. Kwụọ ya ụgwọ ka ọ tapiriti onye China. Ka inwe ike wee nye China ego goro afịa nata Nigeria. Ife inye China ego kwụọ onye Igbo ma asụ China ụgwọ. Ka ọ sụọrọ ya China. Ka wee gota ya. With Christianity make anyị la asụsụ anyị. Ree ugwu anyị. Ni deceive gị na agwara ọgwụ kechie gị enwere ọgwụ eji kechi mmadụ fast scam ife kechiri gị bụ gọọmenti onye a na-eme nọ na-agwọ ọgwụ bụ ego ka ọ niidere ọ narị gị gị tinye na akpa were ego gboo mkpa ya ọ bụrụ na ọgwụ na-egbo mkpa mmadụ ọ ga-agwọ ọgwụ gbochie mkpa ya niile ịbịazi igwe ya si ya nye m ọgwụ gboro gị mkpa nka ihe ego niile ọ nata gị go jije goo moto go sekuriti na-echi ya nche Jizọs bụ scam bandit Jizọs bụ cultic devil no lo onwe ya bụ Jizọs a na-akpọ ọ bata gị n'ime ndụ ga-adị nzuzu ị na-agbazi speed ị nọzụ bụ speed lane ka ị nọzụ ihe ọma na-achụzi ihe ọma gbirigbirigbirigbirigbiri fire ti jam moto azụ nkom agbajie gị aka ịbanyezi ihe eri abamo bịa ịgwazi egwu mgbe oche nguzoro gị isi ịma ndị Kristian agbarịkata ya niile ọbịa n'ọfisi bol of the service eji oyi ị na-agwazi ihe eziokwu na ọnọrọ ụtọ na-eke ọ dịzie ka onye ife na-anabụghị ihe uche ọnọrọ ụtọ nke mara ọgọ m nwaanyị nkịta nke tọ mmadụ na-agbọtọ nwunye m ka nwanne fanyere ego jewe ụlọ ọgwụ dị na-enwe BP o si Enugwu gbaa moto bịa Ọnịcha na nke pastọ ya na-agwọrọ nwunye m nọ na-abịa kpesịrị ekpere
pastor kpeche ekpere ọ na-anụ kpọọ nwanne ya nwoke si na ya adịgo mma next day ọ pịara ya na akpa ọ nọ UNT echikọta na-anyụ onwe ya mamịrị na-anyụ nsị ofu na my wife ọ nọ UN riwezie nke bụ ego kịta na-anyụ onwe ya mamịrị na-anyụ nsị mụ na nwunye m bi Ọnịcha ị bịa Ọnịcha jee ekpere na nke pastọ ọ nara gị obere ego nwanne gị kpechere gị ekpere ị na afọrọ nwanne gị nwaanyị anya maka ịkpọrọ anya asị maka anyị na-agwa gị na Jizọs bụ fake o mego ya ka ọ na omehie ọ nọ UNT echikọta na female ward ọ nọ dị she's there ana wunye ya Chinese common sense na arụ na ndị gụrụ physiotherapy na-agbatị ya aka n'ọkpa ndị nurses na-echeki BP ọkịta ka o kwetezi ka manage oze dị BP Mary Ben anọ m na-ekiri unu si gwawa gị na ndị nna gị bụ amosu si gwawa gị na papa gị bụ amosu na omenala gị na-egbu mmadụ iwere ibe gị ọ ka ihe ji condemn nga ike isi na nke apụta na ndị Yoruba emerụ na-alụ were chọọchị ruchisi ebe na onwe Yoruba na-alụ ọrụ ịlụ factory na village gị enwe village a n'Igbo Yoruba chọọchị adịghị ka ihe a na-eme ebe a na-eji atụkọ ego enwe onye Yoruba lụrụ factory pịa wọta na ebe nna gị ka onye gị ọrụ mba a na-eji ekpere gị ekpere na ịrụ na chọọchị ije rụọ ọrụ na factory Okeke i were ego ịrụta na factory Okeke jee chọọchị adịbe oyo nye titan offer ebe ahụ ndị isi mmebi ihe ngwadebe na bọsị reality ga-ehi iti gị bọsị ga-enwe ya ya ejekwa n'ụlọ ọgwụ jeweza ya eje n'ụlọ ọgwụ ka anyị nene mbe na abụ nke bụ oke udo dị iru ka emesịa